ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye n'iru unu niile. Nne m na Kristi anyị na-agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke onye fụrụ anyị n'anya iji welu kenye maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile na mbuli elu ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekele Chineke maka ihe ọma ndị a, ka anyị na-ewere onwe anyị na-ewere ezinụlọ anyị n'ụka nke anọ n'oge mmemme nke olileanya nke onye nzọpụta, na-erunye Chineke na-ayọ ka onye nụ na-abịanụ chekwaba anyị niile, na-agọzi anyị, na-edu anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ ka anyị natazia isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị yọọ ayịyọ. Anyị na-erunyekwazị aja masị ya n'ụzọ pụrụ iche maka Pa Uche Senior Anyanwụ, na-echetakwazị Gloria Nweke, na-ayọ Chineke ka o zuru ike na ndokwa. Chineke, were amara gị ujuo n'obi anyị, isitere n'aka mmụọ ozi zitere anyị ozi ọbịbịa nke nwa gị, mee ka anyị site n'ahụhụ n'ọnwụ ya were bata n'ebube nke mbilite n'ọnwụ ya. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ abụọ nke Samuel. Mgbe eze David biri n'obi ya, onye nwe anyị mere ka ume ruo ya ala, ka ndị iro gbara ya gburugburu gharakwa inye ya nsogbu ọbụla. Mgbe ahụ ka ọ gwara onye amụma Netan sị, "Ịhụla, ebi m n'ụlọ sida, ma igbe ọgbụgba ndụ nke onye nwe anyị bi n'ime mkpumkpu." Netan wee zaa eze sị, "Gaa mee uche gị, n'ihi na onye nwe anyị nọnyere gị." N'abalị ahụ ka Chineke ziri Netan ozi sị ya, "Gaa gwa nwaodibo m David sị, lee ihe onye nwe anyị kwuru, ọ bụ gị ga-ewuru m ụlọ m ga-ebi na ya.
ọ bụ m kpụpụtara gị n'ogige atụrụ ebe ị na-azụ igwe atụrụ, ka ị bụrụ ọchịagha ndị nke m bụ Izrel. Anọnyere m gị ebe ọbụla ị gara. Ebibiela m ndị iro gị niile n'ihu gị. Aga m eme ka aha gị daa ụda dịka nke ndị ukwuu ama ama n'elu ụwa. Aga m edokwara ndị nke m Izrel ebe a bụ nke aka ha. Aga m akụnye ha ka ha wee biri n'ala ha, gharakwa inwe nsogbu ọbụla. Ndị ajọ mmadụ ga-akwụsị inye ụdị nsogbu ahụ ha na-enwe na mbụ. Mgbe m họpụtara ha, ndị ikpe na-elekwa ha anya. Aga m eme ka ị zuoro ndị iro gị niile ike. Onyenwe anyị na-egosikwa gị na ya ga-ehiwere gị ụlọ. Ụlọ gị na alaeze gị ga-adịgide n'ihu m ruo ebighị ebi. Ocheeze gị ga-akwụrụ chịm ruo mgbe ebighị ebi. Okwu nke Osabrụwa. Onyenwe anyị, aga m ekwe ukwe nke ịhụnanya gị ruo mgbe ebighị ebi. Onyenwe anyị, aga m ekwe ukwe nke ịhụnanya gị ruo mgbe ebighị ebi. Onyenwe anyị, aga m ekwe ukwe ịhụnanya gị ruo mgbe ebighị ebi. Onyenwe anyị, aga m ekwe ukwe nke ịhụnanya gị ruo mgbe ebighị ebi. Na ndụdụgandụ niile, ọnụ m ga-ekwupụta eziokwu gị. O were m anya na ịhụnanya gị na-anọgide ruo mgbe ebighị ebi, na eziokwu gị guzosiri ike dị ka igwe. Onyenwe anyị, aga m ekwe ukwe ịhụnanya gị ruo mgbe ebighị ebi. Mụ na onye m hụtara ahụta agbaala ndụ. Aṅụrụ m nwaodibo m David iyi sị, aga m eme ka ahụrụ gị ka agbụrụ gị guzosi ike. Aga m eguzowe ocheeze gị ruo mgbe ebighị ebi. Onyenwe anyị, aga m ekwe ukwe nke ịhụnanya gị ruo mgbe ebighị ebi. Ọ ga-asị m, ịbụ nna m, Chineke m, nkume m na onye nzọpụta m. Aga m ahụ ya n'anya mgbe niile. Ọgbụgba ndụ mụ na ya ga-eguzosi ike. Onyenwe anyị, aga m ekwe ukwe nke ịhụnanya gị ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Rom. Ka anyị nye Chineke otito, n'ihi na ọ pụrụ ime ka unu guzosi ike n'okwukwe dịka ozi ọma Jesu Kristi nke m na-ekwusa si dị, na dịka ihe omimi ekpughere anyị si dị, bụ nke ezoro ezo site n'ogologo mgbe ochie gara aga, ma ugbu a Chineke ekpugherere ya
o sitekwara na ihe ndị amụma dere n'akwụkwọ nsọ mee ka mba niile mara ya. Chineke ahụ dị ebi ebi kpughere nke a dịka iwu ya si dị, ka ụmụ mmadụ wee mụta irubere Chineke isi site n'okwukwe ahụ ha nwere na Kristi. Ya mere ka otuto niile dịrị Chineke, onye naanị ya mazuru ihe niile, site na Jesu Kristi ruo mgbe niile ebi ebi. Okwu nkuzi bụrụ ụwa. Abụ m odibo nwanyị nke ose bụrụ ụwa, ka o rere m dịka i siri kwuo. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. N'ọnwa nke isii, Chineke zigara mmụọ ozi Gabriel ka o jee n'obodo ukwu dị n'ala Galili a na-akpọ Nazaret. Ọ bụ ka o jekwuru nwa agbọghọ na-amaghị nwoke, onye ikwu na ibe kwekọrịtara n'otu nwoke a na-akpọ Josef, nke si n'agbụrụ eze David pụta, ga-alụ ya. Aha nwa agbọghọ ahụ bụ Maria. Mmụọ ozi ahụ wee bịakwute Maria sị ya, ekele, ị jupụtara na amara, onye nwe anyị nọnyere gị. Ma ụdị ekele ndị a gbara ya gharị, nke na o bidoro na-ajụ onwe ya ihe ụdị ekele a pụtara. Mmụọ ozi ahụ wee sị ya, Maria, atụla egwu, n'ihi na ị natara amara n'aka Chineke. Lee, ị ga-adị ime bịakwa mụta nwa nwoke, aha ị ga-akpọ ya bụ Jesu. Ọ ga-abụ onye ukwu, a ga-akpọkwa ya nwa nke onye karịchara elu. Onye nwe anyị Chineke ga-eme ka ọ bụrụ eze dịka nna ya ochie bụ David. Ọ ga-abụrụ agbụrụ Jekọb eze ruo mgbe ebighị ebi. Ọchịchị ya agaghị enwe ọgwụgwụ. Maria wee jụọ mmụọ ozi ahụ sị, olee otu ihe a ga-esi eme ebe m bụ nwa agbọghọ na-amaghị nwoke? Ma mmụọ ozi ahụ zara ya sị, Mmụọ nsọ ga-abịakwasị gị, ike nke onye kacha elu ga-ekpuchi gị. N'ihi nke a ga-akpọ nwa ahụ ị ga-amụ onye nsọ, nwa nke Chineke. Lee, nwanne gị bụ Elizabeth dị ime nwa nwoke na-agadi ya. Onye ahụ ndị mmadụ na-akpọ nwaanyị aga dị ime ọnwa 6, n'ihi na ọ dịghị ihe karịrị Chineke n'omume. Maria wee sị ya, lee, abụ m odibo nwaanyị nke ose bụrụ ụwa, ya mere m ka i siri kwu. Mmụọ ozi ahụ wee pụọ n'ebe ahụ. Oziọma nke ose bụrụ ụwa.
ụmụnne m na Kristo todrinu Jesu onye jisi ike oyi ojunu abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Anụbere m unu. Where 2 or 3 are gathered together in my name, I am in their midst. As he who sings well prays twice. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ịbụkwa onye ka ịbụ n'ụwa, ịbụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Nyenụ ya, nyenụ ya, nyenụ ya, nyenụ ya, nwanne m nyenụ ya, nwanna m nyenụ ya, ndị nne nyenụ ya, ndị nna nyenụ ya, ụmụaka nyenụ ya, ụmụnne m nyenụ ya, ekene ọma. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Abụ m onye Chineke na-echere anyị echiche ọma. Amen. Ọsịsị mechigodo ọnụ anyị ga na-abụrụ Chineke abụ. Ihe ọma ga-abịakwutelile anyị. Tata bụ ụka nke nọ n'oge Advent. Unu n'anya unu afụ na anya bụ kandụl ezugo ịnọ, maka na anyị nọ n'ụka nke nọ n'oge Advent. Ya bụ na o gosiri na anyị abịago na ụka nke ngwụcha nke Advent. Ụka ọzọ anyị ga-abanyezi ga-abụ ụka Christmas, ụka 25. Abịa efenụnwa anyị yi tata ga-akwụsị n'ụtụtụ 24th. Anyị akwụsị yi purple. Ka mkpọ purple before mkpọ ya pink. Akwụsị yi purple. Kemgbe ọzọ anyị ga-eyikwa purple again. Okay. Lent. Anyị abakwazịa purple. Ya bụ abanye n'abalị 24th. Kedu kọlọ anyị ga-enwe ma n'ọlta ma n'efe? Ndị red wenye na aka enu. Ndị si nọ red 1 2 3. Ndị si nọ white wenye na aka enu 1 2 3. Okay. Ndị white meli. Okay, yes, anyị banyere 24th ogo expectation. Unu n'anya n'etu unu ga-esiwe na-aghọta ya, because achọrọ m ka ọ na-abụ na-aga anya na-efolo onwe easily. Ihe dị ka oge Lent, ozugbo a na-abanye Easter Vigil, ọ bụrụ white. A ga-emegide white ahụ until Easter tide agwụ. Easter tide gwụ, anyị banye ordinary time of the year. Na mgbe nwere ihe ọbụla a na-celebrate, ọ bụrụ gịnị? Ọ bụrụ green. Then anyị banye oge ọbụla a na-ene anya expectation, etu anyị na-akwado maka ọbịbịa nke onye nwe anyị, ma ọ bụ mgbe di nwe anyị Jesu Kristi ga-anwụ iji wee zọpụta anyị niile. Anyị abanye purple. Then ọ nwụchazie zọpụtazie anyị abanye white.
so ọnya ka ọ ga-abụ so oge Christmas anyị abanye white, oge Easter anyị abanye white, anyị megidezie ya until Easter agwụ maọbụ Christmas agwụ, anyị abanyekwazie ordinary time banye green, then egwu change kwazie anyị abanye nke a. Then kedu mgbe a na-eyi red na-abụ within the Holy Week ka a na-enwezi time a na-eyi red. So red na-adị very scarce, adịghị ike bịa etu ahụ, or within the Holy Week ka a na-enwe at intervals mgbe eji eyinye red. So na-ejide nke ahụ iche ya, dịka nsikwu na mbido tata bụ 4th Sunday, na mgbe anyị na-ebido Lent, mgbe anyị na-ebido Advent, asị m na ọ ga-adị na etu anyị ga-esi wee mie ga-abụ ihe dịka onye na-eme njem na-abanye ụgbọelu. Na nke mbụ bụ 1st Sunday bụla anyị mgbe anyị na fasting belt, then 2nd Sunday bụ mgbe anyị nọ na runway, then 3rd Sunday bụ mgbe anyị nọ airborne, then 4th Sunday bụ mgbe anyị na-ala ndị. So n'ihe o gosi bụ na nke a na anyị emego gịnị, na anyị ala ndigo. Then ajụjụ bụzi kedu ka Advent n'ụwa si dele gị? Advent n'ụwa, ebumnobi niile ị nwelu maka Advent a imeli ọfụma, o metalụ gị mmemme, ọ zọpụtalụ gị, onyelu gị aka ị chọrọ, onyelu gị olileanya dị ka isi chọọ, onyekwazịla udo na ndụ gị. Ọ bụ na imel Advent n'ụwa ọfụma, ekene dịrị Chukwu. Mana ọ bụkwa na enwekwanụ nke imechara ọfụma ka anyị na-ayọ Chineke ka o dobe anyị ndụ, ka ọ ga-abụ aha ọzọ ka ị nwee ike mepụta ya ọfụma. Ya bụ kịta anyị na-akwadozi maka ọmụmụ nke onye nzọpụta anyị. Ekpere anyị bụ na Krismas n'ụwa ga-abụla anyị ihe nnukwu ngọzi nyere anyị niile na ezinụlọ anyị niile site na Kristi onye nwe anyị. N'ọmalịcha ihe ọgụgụ agụgasịla anyị taata, achọrọ m ka anyị na-anya sọọsọ n'ihe na-abụọ. Anyị họrọ ihe na-abụọ n'ihe ọgụgụ agụla anyị. Enwekwazịla ọtụtụ ihe mmụta julie, mana ebe m nwa chọrọ ịna-anya sọọsọ mkpụrụ ihe abụọ. Nke mbụ bụ na okwu Chineke niile na-emejupụtalịrị. Ọ bụrụ na Chineke kwuo okwu amala n'isi gị, okwu ahụ ga-emejupụtalịrị. Ị na-anya efu na there are so many things na ndụ gị n'ụwa ị marọ on your own. Ị marọ na ihe ahụ ga-adị etu ahụ, mana maka na Chineke kwuru okwu n'isi gị, ihe ọma ahụ wee nyelụ ndụ gị. Mana mgbe ụfọdụ anyị adịghị enwecha ndidi eji eso Chineke ka okwu Chineke wee mejupụta na ndụ anyị. Mgbe ụfọdụ kwanụ anyị na-ewere okwu nke anyị kpọọ ya okwu Chineke, sizie na iwu bụ na okwu anyị ahụ na ihe ahụ anyị kwuru na-etu ahụ anyị kwuru ya ka ọ ga-esi eme gịnị ka ọ ga-adị. Anyị adịghị enwechazi ndidi eche ka Chineke kwuo okwu ahụ n'isi anyị niile. Akwụkwọ nsọ si eluigwe n'ụwa ga-agabiga, mana okwu Chineke ga-eme gịnị, ga-adịgide. Okwu Chineke ọ bụ na o mejupụtara, akwụkwọ nsọ si it will never go up to God until o mejupụta ihe ahụ Chineke ji maka ya wee zite okwu ya. Now ajụjụ m ga-ajụ anyị nene ihe dị ka etu anyị nọ kịta. There are so many promises Chineke na-eme anyị. Ka anyị wee kịta anyị na-alara ụla, mmụọ ozi Chineke bịa na nlọ wee sị gị na ọkwa efuru gị, na Chineke fụrụ gị n'anya rinne, na ọkwa American wee bịalụ, na ị ga-ebi na nnukwu mansion na American nwa, na ndị mmadụ ga-adị surprise ụdị amala Chineke ga-eme na ndụ gị. Ọ bụ na Chineke kwuo ụdị okwu a na ndụ gị tata, gịnị ka ị ga na-eche? Most times Chineke kwuo ụdị okwu a, ihe anyị ga na-eche bụ ị na-alarụzi ụla 1 year gafee, ị na-asị ọkwa Chineke sị na ọ ga-enye m nnukwu mansion ebe m ebi na ya, na 1 year gafee bụ mansion nwanụ. Even ị nwere ike na-enekwudo anya ịfụ na ị na-akpata nkwudo ego ga-emekwu ka ị kwụọ rent nke gị ma afọdụzie mansion. 1 year aga, 2 years aga, 3 years aga, 4 years aga, 5 years aga, ị na-asị edishon nọ ezigbo nlọ ka ị lọrọ ihe a, ka edishon ọ bụ hallucination. Mgbe ụfọdụ ị nọkọtakwa esi ma edishon ọ bụrụ ndị village bịa kpasasịa nlọ Chineke nyelu gị, na ịfụlụ ọmalịcha ụlọ enu a, na mgbe Chineke nyelu gị nlọ ahụ, that you prayed over it and you held it,
mana kedụzi ebe ha Chineke kwuziri dị? Mgbe ụfọdụ anyị ada ama na okwu a Chineke kwuru enwekwa n'ike ọma abụghị nwa ka Chineke kwuru okwu a, kama na enwere ike ọ bụrụ nwa gị. Onye Chineke sịrị na ọ ga-ebi na nnukwu ụlọ elu, mana onye ahụ alụtanwuru ụlọ elu, emechazịa nwa ya lụta ụlọ elu. Chineke o mejupụtara okwu ya ka ọ na o mejupụtara? Chineke mejupụtara okwu ya, maka na nwa gị bụ gịnị? Nke nwa. Ọ bụgodị na ọ bụrụ nwa nke gị, ọ bụrụkwa nwa nwa gị, bụrụkwa nwa nwa gị. Sometimes nkwa Chineke kwekwuru, mmadụ nwere ike ọma nọkwudịrị ndụ wee fụ nkwa ahụ, mana nkwa ahụ ga-eme gịnị? Ga-emejupụta. Ọnya bụ ihe gosiri anyị n'ihe ọgụgụ nke mbụ tata. Mgbe Chukwu bịakwutere eze David site n'ọnụ onye amụma Nathan, o wee sị ya na gị bụ eze David, na ukwu eze gị ga-adị ebe. Maka mgbe David chọrọ ịlụ Chineke ụlọ, David fụrụ Chineke n'anya rinne, anọbọsọ n'ọfụ Chineke n'anya. Chineke fụkwazị ya bụ David n'anya rinne. David gosiri Chineke nsọpụrụ n'ụzọ pụrụ iche. Chineke wee nekata David wee sị ya, nwa m, ama m na ịfụrụ n'anya n'agbanyeghị mmefie nke iji bụrụ mmadụ, mana ha nego m anya n'ime obi gị, ma na ịfụrụ m n'anya rinne. N'ọkwa ịfụ gị bụ eze David, na ukwu eze gị ga-adị ebe. Mgbe Chineke kwuru okwu n'ụwa n'isi David, enwere ike ọ bụrụ na anyị nwa bụ eze David ahụ, anyị ga na-asị mebi na mma anọgidezie ka nka na okwu Chineke a ga-emejupụtali, na enwere ike na mama anwụzida anwụ ebe ọ sị na ukwu eze m ga-adị ebe, na enwere ike na mma adịgide ndụ ebe. Mana mba, Chineke ekwucha okwu a n'isi David. Kedu mgbe ihe a ji wee mejupụta? O mejupụtalụ 2000 years after David. 2000 years after David ka a mụrụ di nwa anyị Jesu Kristi bụ eze ụwa niile. Ukwu eze ahụ ga-adịzi ebe. Mgbe a mụchara di nwa anyị Jesu Kristi, ọ bụrụ na ịbanyekwa n'akwụkwọ nsọ, ị ga-afụ na akwụkwọ nsọ na-egosi mgbe di nwa anyị Jesu Kristi na-agwọ ndị ọya, ọ gafete ebe ndị nyanya nọ, onye nyanya ha sị ya, Jesu nwa gịnị? David. After 2000 years, even the sick still in faith to okwu ọnụ ahụ Chineke kwuru, maka na Chineke placera a word on your head. Okwu ahụ na-emejupụta. Ịbanyekwala n'oziọma agụkwala anyị tata. Oziọma gosi anyị that nothing is impossible for God. N'ihe ọ bụla Chineke kwuru, n'etu ahụ o si kwue, n'otu ahụ ka ọ ga-esi eme gịnị ka ọ ga-eme. Number one bụ na Chineke adịghị eje late. Mana nke anyị ji bụrụ mmadụ, we walk with God. Nke mmadụ na walk with time and space. Mana Chineke ada walk with time and space. Chineke na-emie n'oge. Ọ na-emie mgbe o ji chọọ. Ọnya bụ ekpere ndị Katọlik a ji ama mma. Mgbe ụfọdụ anyị na-achụ ndị na-achọ ije ụlọ, ị ga-afụ ụfọdụ sị gị, aga m eje Nigeria n'ụtụtụ echi. Is a lie. Ihe anyị na-ekwu bụ na ọ bụrụ mmasị Chineke na aga m eje Nigeria mgbe n'ụtụtụ echi. Ọ bụrụ na ị ga-eje Nigeria because ị nwere ike dị naanị na akwa gị ahụ, ị plan chago nke iji bụrụ mmadụ because you work with time and space. Mana Chineke works differently. He works in his own time. Ọnya mere anyị ji asị na ọ bụrụ mmasị ya na ọ ga-adịrị m etu a. Egosipụtala anyị nwata nwaanyị na-amaghị nwoke. Akwụkwọ nsọ si anyị na anya bụ nwaanyị si Chineke, mmụọ ozi Chineke si ya, kedu kwanụ ka ọ ga-esi wee kwuo omume ebe mbụ nwaanyị amara nwoke? Mmụọ ozi Chineke wee sị ya, Maria, ajụzi na ajụjụ n'ụwa, maka na nwa ị ga-amụta ga-abụ nwa nke Chineke, and you will conceive him through the Spirit and the power of God. Mgbe ụfọdụ enwere ọtụtụ ihe na-eme na ndụ anyị, anya na-ajụ kedu ka ọ ga-esi wee dị possible. Everything is possible with God, come not in his own time. And sometimes God does it when we don't even expect. Mgbe ụfọdụ ị nwere ike ịnenecha onwe gị anya filuo na enwere onye bụ. Mgbe ụfọdụ enwere ike lese akwụkwọ a na-agụ agụ, ịnenekatago onwe gị anya mgbe ị nọ na Naịjirịa, akwụkwọ ekwero gị agụ. Mana ịbata obodo a, fụ nnukwu egzami mara etu esi edie, ịbata imegide gụbịa, ịbanye egzami imegide idete ya. Sometimes in that just case goes well work. What happened to my brain? It worked because God wants it to work. Not because you're the smartest of all. But kana Chineke chọrọ ka ọ dị. And not say that no ga dị omegene ọ dị.
ọ bụkwa na ọ sị na ọ bụrụ etu ahụ, onye na-eme ji asị ka uche mejuo na ndụ anyị. Mana sometimes we force God to do our own way. Anyị nenekwa na mgbadata ozi ọma ahụ ewegosi anyị Elizabeth ndị be ha kpọrọ ya nwaanyị aga. A sị na mmadụ bụ nwaanyị aga n'obodo ndị Juu, gịnị ka o menụ? Nwaanyị aga abụrụ sọsọ maka na ọ mụtara nwa, kama na ihe o menụ bụ na Chineke kpọrọ nwaanyị nwa asị, na Chineke bụrụ ya ọnụ. Maka na icheta n'akwụkwọ nsọ mgbe Chineke kelụ mmadụ, o kelee nwoke na nwaanyị, ọ sị banyenụ ka unu jee mụbaa, go multiply and fill the earth. They took it as God's injunction. Ya bụ na nwaanyị enwere ike mụbaa bawanye ụwa bụ nwaanyị Chineke bụrụ ọnụ. Nke a nọmba 1. Nọmba 2 bụ na enwere ihe nketa ị ga na-eketa, enwere ihe a ga na-enye gị. Icheta mgbe a mụrụ Samuel ma mụ ya Ana, ihe o ji jee n'ụlọ nsọ belu Chineke akwa bụ na nwunye di mụjuru ụmụ mana nyanwa amụtara. Enwezie ihe a na-eke, ha ewepịa n'akụkụ, nke nwa wee jee na-amụ ya amụ, na ịbụ onye njọ n'ọnya melụ na ịmụtara nwa. Ha na-eli, Chineke wee welu sọsọ ofu mkpụrụ nwa Samuel wee chọọ ya nwa karịchara nwa niile. Maka na onyinye ọbụla Chineke welu nye gị kachacha multitude of gifts, no matter what it is. Ya bụ etu a ka o si bata na nke a na-amụ ya amụ, nwaanyị wee zoo onwe ya ezo. Ihe ọ na-echezi bụ oge o ji bụrụ mmasị Chineke ka ya nwụọ. But when the right time comes, Chineke bịa kụọ aka na bie wee sị ya Ana, wee sị ya Elizabeth, ị ga-amụ nwa. Elizabeth na-ekata onwe sị, mụnwakwa n'agadi niile a. Ọ bụ sọsọ mgbe ọ na-egwu n'agadi niile a, di ya na onwe ya bụ onye isi ụkọchukwu. There also is a righteous person. Ogosi na it may not be because na Chineke kpọrọ ga-asị ka o ji delay his blessings. He is only delaying the blessings because he wants to delay the blessings, and he gives it to you when he wants. Dear Zachariah was a very good man. And Obroso na a good man. Onye ụkọchukwu ka ọ bụ. N'obodo ndị Juu, onye ụkọchukwu ọbụla na-achọ ịbanye Holy of Holies must be purified. A ga-asacha gị asacha. And Obroso na a ga-asacha gị, because ọ bụ na asachara gị asacha, ịbanye na Holy of Holies, ibulu njọ wee banye na ya, Chineke etigbuo gị. Then ndị ụka nọkwazi n'ụlọ ụka, mbọsị ọbụla a ga-achụnyaba aja, a ga-asachakwazi onye ọbụla asacha. Maka na ọ bụ na asachara ndị mmadụ asacha, Chineke nwere ike onye ụkọchukwu abanyeze na Holy of Holies, Chineke ejiri maka njọ ndị ụka megịnị tigbuo ya. So abịazi a na-enwe cleansing in all respect. And so what it means is na Zachariah was also a very righteous man. Enele anya wee sị na ọ ga-achụnwuru Chineke aja. Ogosi na ya na nwunye na-ebi ezigbo ndụ, mana ha mụtara nwa. Ndị mmadụ na-amụ ha amụ, mana mgbe Chineke bịara kụọ aka n'ụzọ be ha, Elizabeth wee sị Chineke, n'enu m, kedu ka m mesi wee mụta nwa? Akago m nka. Chineke wee sị ya, mechie ọnụ gị ebe ahụ. I am coming to your house because nothing is impossible for me. Then Zachariah na onwe mmụọ Chineke bịakwute ya n'ụlọ nsọ wee sị ya na nwunye gị ga-amụ nwa. Zachariah wee sị na agadi mmụọ ka nwunye m ga-amụ nwa. Zachariah doubt toward the power of God. Chineke mechie ele ya wee sị ya, ebe ọ bụ na m kwuru okwu gị bụ Zachariah kwugharịa ihe m kwuru, na aga m akụchi ile gị n'ime ekwunata okwu ọzọ until amụọ nwa. Mgbe Zachariah si n'ụlọ nsọ pụta, okwurozi okwu, ọ na-efelu ndị mmadụ aka. Ndị mmadụ sị, hey, o nwere ihe Chineke merie, gịnị meziri? Ọ melụ njọ ka enwere ihe ọzọ? Zachariah sị na ọ bụrụ maka njọ, na enwere ihe Chineke chọrọ ịkụzi maka ogbi nwa ndalụ. Etu a ka esi megide mbọsị amụzi John mezie ka a baa ya afa. Ọ mgbe ahụ ka ile Zachariah mepere. Zachariah wee sị na afa nwatakịrị nwa ga-abụ John. Ụmụnne m na Kristi, Chukwu mụ na unu na-efe dị mma. Ọbịa na-abịa, anyị na-atụ anya. The child is coming. His name shall be called Emmanuel, which means God is with us. Chineke ga-anọnyela anyị niile. We need the presence of God in our lives. No matter how long the promises are, we are faithful people. We are people of faith. We look forth for his beauty. We look forth for his blessings. We look forth for his coming. Ka amala Chineke n'ụwa
onye gwara anyị that nothing is impossible. It doesn't matter the length of time. Ka malia nụnwa nye anyị okwu kwesịrị ike welukwazi mbuli enu na ngọzi ya wee chọọ anyị niile mma site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke na ndị anaghị akpọ anya na n'otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe ha jikọrọ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oke ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwu na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ na nna na mmapụta, onye a na-esepụrụ na etokọdoro ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpele nke ndị kwere nụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpele n'oche ha. Chineke onye fụrụ anyị n'anya n'ụbọchị taata ịgwara anyị na-enweghị ihe ọbụla nyere gị omume. Anyị na-ewere ọtụtụ ebumnobi anyị, ezinụlọ anyị na mba anyị dị iche iche na-erunye gị n'aka, wee na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Ka ikpe ekpele maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, maka ndị ndu ya bido na pope anyị, ndị bishọp anyị, ndị ụkọchukwu niile, ndị sista, ndị brọda na ndị nne na-alụ ọrụ n'ọlta nke Chineke, na-ayọ amamihe n'isi ha niile, na-ayọ nchekwaba na udo na amara Chineke na ndụ ha. Anyị arịọ gị biko dị nwe na anyị.
nnatazi isi anara nye Chineke bụ n'obi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị na-ayọ ma kwe na ị ga-emela anyị ha niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọbara ụmụnna m ka aja mụ na unu na-achụkwuru ihe ga-asọ Chineke chike niile nara nọ. Di nwenụ, anyị ji aṅụrị na-ebute onyinye n'ebe nchụaja gị dịka isi were mmụọ gị doo Maria asọ mgbe ọ dị ime nkesa otu nwa gị. Biko were otu mmụọ ahụ doo onyinye ndị a nsọ site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ welite n'obi ya nọ. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke jikere n'edu ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye ndị amụma niile kwupụtara ọbịbịa ya. Nne ya bụ vejin jiri ịhụnanya na-enweghị atụ buo afọ ime ya. John Baptizim mara amụma na ọ ga-abịa wee gosikwa ya mgbe ọ bịara. Ebe anyị nọ na-akwado maka oriri nke ọmụmụ ya, ya bụ Kristi na-eme ka obi anyị jụ na aṅụrị, ka o were bụrụ na mgbe ọ bịara ọ ga-ahụ na anyị ji ekpere na ukwe otuto na-eche nche. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-echebube gị oge niile na ukwe na-ekwe.
nna anyị dị nsọ ezie sọgide edo ihe dị na nsọ anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara were achịcha nye gị ekele n'otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya unu niile nke a bụ arụ nke a ga-ekuru nye maka otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere a ga-agba ya n'ihu nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ n'ebenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume anyị arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe ka anyị sorokwa na ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile. Anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị osise bụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta n'anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụrụwa dịrị unu mgbe niile. Ka anyị rịta n'onwe anyị ekele nke udo. Ndị m na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu, na onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ma bụ ndị akpọrọ iri nke nwa atụrụ Chineke.
arụ n'ọbara Kristi nchekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, inyela anyị oriri nsọ nke a iji gbaa anyị ibe nkwa nke ndụ ebighị ebi ikwere anyị na-arịọ gị otu anyị na-erute nso na nnukwu oriri nke nzọpụta, mee ka anyị were nsọpụrụ na-eme emume ihe omimi nke ọmụmụ nwa gị bụ Kristi, onye gị na ya dị ndụ na-achị ebe ebe. Church Jesus. Because second collection. Quiet. Jesus. Because I'm going to second collection of Ketawo for the parish Christmas donation. So because we want to have a Christmas offering envelope, are they available in the back of the church for everybody to be able to pick up one. Parish I'm going to rectory they close from 12 noon on December 24th through Friday, January 1st. I'll observe the Christmas break. At the Mapari Rectory on Monday, January 4th. At the GSO. One of the birthday celebrants. Blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Crosby. Happy birthday to you. On the anniversary, they're celebrating the anniversary. On the honor, anybody celebrating with us for the first time? At the JS. Because can't you take one? Achitakwa na ụmụnne anyị ndị lara ala na ekpere dịka nsheme for God to keep them safe over there and ka ha yotakwa n'udo and join us back again n'aha Jesus. And just a little reminder, anyị ga-enwe mass on Christmas Day, 1:30 p.m. as usual. Mass Christmas Day, 1:30. Onye nwe anyị na onye lụnụ ka Chukwu Chike niile gọzie unu nna na